Shetima. You know, how go about our tomorrow is here. In case you know, get quanti again. When I know our tomorrow is here. Now we venture egwage ma ndị a niile nọ ebe a kịta na under aha ka ọ dị n'aka design fusion mụ na gị na-abụ. Some of unu aghọtara ife bụ gọọmenti and ọ kpatara ya mpụta ebe a na-espray anụghị na ọ na comment section na-akọ ọnụ. Ifuru etu anyị for fancha niile kịta ọfụnwa ụwa ha nọ ha na kịta mee meeting gbakọ aka ọnụ si na achọrọ ka train railway gaba na entire southeast niile, ka enwee one bus system na entire southeast niile, wepụta ma running water, wete steady electricity, nye mụ na gị na-abụ good hospital, standard hospital. Ọfụnwa ka ọ dị n'aka. Do you understand me? Akwa ifu society bụ ife nwere ike i-design ka future ga-adị. That is why today ị afụ onye Germany na ya village, mana ihu Germany kịta ndị be anyị juru there. Do you understand what I'm saying? So ndị aka ọ dị n'aka kịta na inye mụ na gị na-abụ prayer level ground. Chụọla anyị ndị a na-eyi ndị mmadụ egwu. I nwee ike nwee better future, nwee ike relax ya, nwee ike ịgụcha akwụkwọ, inweta ọrụ, nwee ike stọpụzi ya ka ị hapụzi na ịmụ anya abalị na-ayọ Jizọs ma God ife provide God already. Otu ọ ya ọmpụta na-akọwa some of you na don't understand it. Until one day you will understand ihe bụ government and what they are capable of doing.